Sweet mother, I no go forget you for the suffer where you suffer for me. Sweet mother, I no go forget you for the suffer where you suffer for me. When I dey cry, my mother go carry me. She go say, my pikin, wetin you dey cry, yo yo? Stop, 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 stop. Make you no cry again, oh. When I wan sleep, my mother go bed me. She go lie me well well for bed, oh. She cover me cloth, say make you sleep, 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 my pikin, oh. When I dey hungry, my mother go run up and down. She dey find me something when I go chop, oh. Sweet mother, sweet mother, oh, eh, oh. So mama, sweet mother.
no sleep, my mother no go sleep. If I no chop, my mother no go chop. She no dey tire. Sweet mother, I no go forget the song you sung for me. Sweet Oraukwu na Ezinne ya kpọrọ ụmụ isi nwoke na ndị mụta n'ebe anyị Oraukwu ọgọ ka ọ bụ ihe ọ na-aṅụ ndị Igbo bụ Ifeọma Ada Akamelu wee sị ka ọ bịa tụọ mama anyị akwa wee sị aka nke ọma anyị chọrọ dị nna dị ọma ndị ọzọ na-akwa aka ka aga kpụọ mama anyị akwa ezinụlọ ebe ọrụ ọbụ ike bụrụ na ụmụnne ya kpọrọ ụmụ ọzara anọzie na Ezenaja ọgbadị ibe anyị Oraukwu ọmụdịana na-aga ga aga kpọọ nwunye nnafe ochie akwa wee si aga nke ọma anyị na-ekene ụlọ wee na-asụ ụlọ daalụ dọọmụnọ onye ọzọ ndị ọzọ anyị na-anabata kịta bụ Francis Akueke from ụmụeze adọm ọnwa risere n'Ikonotansa anyị na-ekene ụlọ wee na-asụ ụlọ daalụ dọọmụnọ onye ọzọ anyị na-anabata bụ otu Igbo ọzọ dị family from ụmụeze adọm n'eze mmanya ọmadị ibe anyị Oraukwu ọmụdịana na-aga ga-aga kpọọ nwunye nnafe ochie akwasị aga nke ọma ikenele ụlọ St. Anthony St. nke St. Joseph Parish Oraukwu ikenele ụlọ ndị ọzọ anyị na-anabata kịta ezinụlọ ọjọlụga dị omeje Ogbachalu na ụlọ ọmadị ibe anyị Oraukwu nwunye ọjọlụga dị omeje tiche tụrụ mama anyị nwa wee sị ka ọ gaa kwọ nri ugwu agwasị akwụna sayọs na ụmụnne bụ ụmụ ezokwe ọmụdịana ka ọ bụ ọ na-agaga aga tụọ nwunye nnafe ochie agwasị aga nke ọma anyị kenere ọnọdụ alụnọ alaasụ manye na ezinụlọ akwa ụmụ olike
ọfụma ezigbo ụlọ nwanyị nwa ka nna akpọrọ wee nweta ọtọ ọmụma dị nke ọma Chineke na-emerụ. Eze nwanne Ezesku ịkpọrọ ya na eze nwanne na-abịa n'ọkụ Erico dị na ya dị mmadụ ọ sịkwa ga ekele ọ sịkwa bịa sị ya nke nke Akueke n'ime ọzọ nnaga amaghị ibe anyị Oraukwu a na-aga wedepụ mama ya akwa ka ọ sị aga nke ọma ekelere ụnụ gọọmenti nọ ndị ụmụnna ụmụazụ achọrọ m n'elu gate kịta akụrụ gapụ akwa ndị ụmụnna ụmụazụ Josọ ndị na-abịa kịta ka agapụ ọmụma anyị Erico Iyom akwa wesị aga nke ọma bụ ndị ụmụazụ ndị ụmụnna ụmụazụ Josọ onye mbọrọ na-aga bụ Piabu Chairman Ezinne anyị na-ekene na wee na-asọ na bari nna bọọmanọ kịta anyị na-awarụzi ọnọdụ anyị na-akpa ndị ụka si Akamelu
Quelle position dans la famille? Position pour only in la famille. Moi, the first son, the first everything. Look at him, my at him. So I will do about Maman ya bu Erico Ogbo. Quelle lui me qui comment qui en mode ndo? Et de moi d'abo. My mother has no friend in danger. As a matter of fact, when I did Konya, Mamma Cobu and Baku was I have come always one mother. When you hear what Anandia eating an andogi, Ian got an Andia Bunasna. Away here, every agency no one or Kunwa, no wow, vanity of vanity. When you do up, all you do at Andia and all Nudo, all young Otania, Motania, all Bam Dasna, no one Akonoban Koba, no DF. Now the main thing, Bumadi, Akioto, all young Otana from her life. And New York is I think when you see as a Zuna, Mama, one of Papa, one, I carry in a woman. Yet a woman, Nahama, or your Mamma, Nudo, Ochquatala of Ma, and not the only thing I remember, you were flying at home when they buy no. I will look at so why because no flyer, that legacy will only for us. Now we should continue to love each other. And she loved us. I even helped out to Asna Mahana, I got a Chineke man, I got a Chineke Nando. I know, say no. Everyone the people, other than the master just now, where there are some little kids, all I do well, sit down and can I marry you and I got you, everyone everyone the people, other than the master just now, where there are some little kids, all I do well, sit down and can I marry you and I got you, everyone everyone the people, other than the master just Maria Jasa, Lake, I do that, sit down and so you put it in a monster, all graduates, you sit down and go to the other. Super Jones, Salaria, Japan, nothing for the Lord, the doctor being in the other than the other. That's a person that I don't put you where you can go down. No, let's make out of all the man. You can go to the country. Can't go to the country. I've been fighting for you. I chased him out of the house because of you. So I will fight for you in life. I will fight for you in death. You know now. Obviously, she knows. She knows. She knows everything. He said my mom that you, the husband, will go and you stop, and we are in peace. So why would I fight the devil? Because now, okay, only go. We're not every. What is she? If I was there, right so much. is there? I witnessed it when she came to UK. I witnessed it when she came to UK. I'll fight for you in life. I'll fight for you in death. You too. You too. My husband. Mama, sitting in power from the platform.
ekene mmadụ ịchụpụta na gasị ekekwa nọnyere gị ede ngọpụ steeti niile ọ gazi ngọpụ n'afọ ebiji narị adị asọ ndị udo okiri ọra ndị igwe ahụhịa dịta na mụrụ nwa ya nụ ekene mmadụ ịchụpụta na gasị ekekwa nọnyere gị ede ngọpụ steeti niile ọ gazi ngọpụ n'afọ ebiji narị adị asọ ndị udo okiri ọra ndị igwe ahụhịa dịta na mụrụ nwa ya nụ nne m bụ onye obi ebele nne m bụ onye ọdịbụ ọdịmma amara etu m na-esi kọwa maka ya ụwa bụ ụwa na-ekwu maka ya fat anyị na-ayọ Chineke nna ka ọ na-alụ mkpụrụ obi fat ọ na-alụ mkpụrụ obi na ndụkwa maka ka esi eme ya n'ụwa esi eme ya n'elu ụwa bụ ụwa na-ekwu maka ya ịnọkwụ ndị na-ekwu okwu ebe a ofu okwu ka abụ n'ọnụ obi ebele ya too much ọ daala ike ebe mmadụ na-agbakasị in any condition which ihe Chineke gwara anyị si anyị ọ dị mma anyị na-enye eke that is how my mother is that is how she is nkọwa bịa today we are not going to step out here na-asị Chineke ọ na-alụ obi na ndụ nwere nkaụnta gị na-enwe ya ị na-echeta nkaụnta gị na-enwe ihe ị na-echeta maka ya jikọrọ gị na ya n'ụmụazị ma ọ na-agba ma na nne nwaanyị na-echeta too much mgbe ọ na-abịa ọmụgwọ etu a ka anyị si ebi egwu na etu a ka anyị si ebi egwu fat ọmụgwọ bụ egwu ka anyị na-agụ ọgụbazi nka akụlụnka onweghị egwu niile n'ụwa ọmagụ ibi ma ọ na fat ọ bụzi egwu nwa n'aka nne m ka nkarị ibi n'otu na onye ụmụazị so kedu nke m ebube dị ọ bụrụ m kpọọ ya ihe ọ na-etucha m ada otutu amara m onye ga-aza m ada otutu akụkọ m ada otutu mana ama m na ọ nọ n'elu igwe na-etucha m ya oge ọbụla Chineke na God bless you. Okay, my name is Akamelu. I'm Mama's wife, and she's a nice woman. I've never seen a woman like her. When I was growing up, my friends would be saying they don't want to have a mother-in-law. Want their mother-in-law to die, and I was praying, God, I want to have a mother-in-law to be a mother. And to my greatest surprise, God gave me a mother-in-law that is a mother, a peaceful woman, a lovely woman, with a charming smile, a woman that does not differentiate her daughter-in-laws from her daughters, a woman that will give you all she has. She does not expect anything from you, but just peaceful, a kind woman. I miss her, and she will ever be in my heart. I will ever love her, because there is no day that passes by that I will not remember her. I know that she's gone, but in spirit she's with us. I pray that that peace she brought to Akamelu family, I pray that we follow that legacy. She's a mother. She is so lovely. I pray my daughters and my sons will have a better mother-in-law like her, because she is the best of every mother-in-law. I've never seen her kind. I pray that my children will have somebody lovely like her. She will in peace and she will ever be in our heart. I love you, Grandma. Stemo, Grandma, Erico, Iyom, my bestie, Larion, no shaking. We keep the peace, no? You do anyhow, you see anyhow. My normal language, no shaking. I'm with you all the time, all the way. Hey, Grandma, how far? Stand up and tell me no bad. I'm waiting for you to tell me no bad. I'm waiting for all the chocolate, all those soap you send from America, all those dollars you send from America. When they give you money, send it back to us. You don't spend it. You show love to us like that. To inside that as a children. Why? Maybe when we do but the only thing you pray for protection, peace, she is the best grandma to my children. My children cannot stay
without video call. Even after her, they were watching you, grandma, when you were passing on. And they were like, what is going on? And we were like, grandma is joining this ancestor. She's not turning to this town. Every night my children come out. She's my grandchildren. They see this the biggest star, and that represents your grandma. And they will tell her grandma, bye, we are going to bed. And the big star you are, keep watching over. That is the word of my grandchildren. And my last baby boy, which she called her Mwabo, Bekin Mwabo. She got in a lot of she became the boy still calling grandma every blessed day to do video call. He's missing your video call, but he goes outside to tell this car, hi grandma, love you grandma. Thank you. The Lord be with you. And with your spirit. Blessed be God, the Father of our Lord Jesus Christ, the God of all consolation, who comfort us in all our affliction. Blessed be God, the Father of our Lord Jesus Christ. Our response is, Lord, accept the Margret Akamelu into your kingdom. Respond. Lord, accept Margret Akamelu into your kingdom. Out of the depths I cry to you, O Lord. Lord, hear my voice. Oh, let your ears be attentive to the voice of my daily response. Lord, accept Margret Akamelu. Who will survive, but with you is found forgiveness. For this we revere you. Respond. Lord, accept Margret Akamelu into your kingdom. My soul is waiting for the Lord. I count on his ways. My soul is longing for the Lord more than watchman count on David. Let Israel hope in the Lord. Respond. Lord, accept Margret Akamelu into your kingdom. Because with the Lord there is mercy and forgiveness and redemption. Israel indeed, he will redeem from all its iniquity. Respond. Lord.
Okay, how is the funeral going on? It's very well. It's going on. Where are you now? Where are we now? In the church. Okay. We are about to enter church. For burial mass? Yes. Okay. Let's go there. Your name will take a go. Okay. You and I long as it in here.
Iyom ga Akamelu Oraukwu ndị mara mmụrụ na Kristi ndị Akamelu Gọvanọ Margret ndị ikwu na ịkọkọrọ ọnụ ọ bụ okpukpe ka a kọrọ na-adịghị n'ọnwụ onye otu Kristi na-adị ọkọkọ n'ebe a ịdọ ọnya masị n'azụ nke na-ekwu otu abụọ njọ nke masị Chineke n'ọrụ ma nwanne anyị nwanyị nọ onye mere ndụ ya na Kristi nwụọ na Kristi lụọ ọrụ na Kristi anyị maara mma onye ọha ahụrụ n'okporo n'aka mmadụ sena n'enye obodo ya na di ya tutu ọ wee reta ya Chineke dịka n'isi ya wee ya ka ọ wee eme ọnụ ọgwụ ebe ọkpọrọ ọnụ afọ ga-aga sị maka ndị ọkụ n'ụwa ụlọ adị mmasị ga-asị ọnụ a wee pịta niile ebe ọ bụ ọ na-atụ anya wee gbagide mbọ gbagide akụkụ ihe obe onwe ike ịbata ebe ahụ anaghị maka oge niile but they are in peace. After his visitation, they will shine out as sparks. They shall judge nations, rule over people, and love will be their king forever.
from the first letter of St. Paul to the Thessalonians. We want to be quite certain, brothers, about those who have died, to make sure you don't grieve about them, like other people who do not have hope. We believe that Jesus died and rose again, and that it will be the same for those who have died in Jesus. God will bring them with him. isi iri na abụọ usoro nke iri abụọ na atọ ruo na nke iri abụọ na asaa. Jesu kwuru sị, oge elekere ezuola mgbe a ga-enye nwa nke mmadụ otuto. N'ịbụ na eziokwu, ọ bụrụ na mkpọrọ ka agaghị n'ala nwụọ, ọ ga-anọ naanị ya. Ma ọ bụrụ na ọ ga-anwụọ, ọ ga-amịta ọtụtụ mkpụrụ. Nna, zọpụta n'oge elekere nke a. Mba, n'ihi nke a ka m ji bịaruo n'oge elekere nke a. Nna, nye aha gị otuto. Mgbe ahụ, otu olu si n'igwe daa sị, enyela m ya otuto, aga m enyekwa ya otuto ọzọ. Oziọma nke sekpụrụ ụwa. Because no nwere ebe anyị jekọ na o nwere ikpe a ga-eme bụ ihe nwanne nwaanyị na-akụziri anyị taa, na mụ na gị nọzi ebe a anyị dịkwa nkwadobe. Aṅụrị mbụ na ọ na-akụziri m tata, there is somewhere we are going to be the saints. Mana ịbanye ebe ahụ nwere judgment time. And then amamihe ahụ ka akụzirikwara n'ọzọ sị, Fada, ekele ga-ahụ nke mkpụrụ obi. N'ime mkpụrụ obi a na-ahụ, mgbe nke ị ga-akachapụ kanyara anya. Asị, na ajụjụ gị, aga m akachapụ na mkpụrụ obi m anya, maka na ndị si egbuo. Kedu ụlọ ọ ga-agba n'ụwa? Ọ bụrụ na ndị so wanye n'ụlọ na gị nwere mkpụrụ obi. That is not the church. Which is no karma, no living to an eye. Oh, man, I need this exactly. What is saying? No one for me, what do we do to this? No, you can no one maybe. Now, I'm not like also, dear baby. Young one, I don't know what it's what. Nas, 9 months of that one. I didn't ever got so much. Maka anyị ga-edebete n'afọ na mmechi ka ọnwụ akwadoro elemere gị ekwudokwa n'anya ka mụ na gị dị njikere oge ọbụla ya kpeta o ji ndị ọkụ ya na Kristi n'onye dị ndụ ka nọ na taịm
Mama Nyan was the time to come back and make a bed or one day for them. Mona get into that and one opportunity and little time to make a change. No two Christian Mona more than I. We are not two Christian Mona, so that the Japan they will put it into our Margret then I put her to 0 at this particular time. We didn't want to look here. We will look over the temple. It's up on the television. We talk about the many of it. But I get a little gap and I feel. Why are you there for the night? Father, just a minute and conclude. Oh, we have one of the empty natural. Pakatini wakameta ibere Margret Akueke Akamelu ekele kaine tete ni kendo ayo tuwati naiga takuta mabeti jaonga okuono aika nurubaida ani anabili kori weno Segureba.
personally afube boye nyanya na esoku since ejimum whether na Oraukwu or na mba or na do na so ya ebo na etuka
That tells me that she's a very good woman. And one thing about her is that, because I'm not sure why is she like that, I find out that's now. Onwe ihe oji ụwa wee kpọrọ ụmụ akụnụba nke ụwa ojighị ekpọrọ anything. Ọha dị ọdị mmadụ based on ego ojiji, or based on the ahụ, or based on ego itoolu, or ego ọ na-afụ onye ọbụla as human being. Onwe ihe ọbụla ọ na-enye elu. She does not discriminate. And that's the thing from her. Not to judge people based on Akunoba Nkowa and anything. And another thing, I've been wanting to ask that question. And this is a very perfect opportunity. Because I'm a junior. I've been wanting to ask that question. Yes. Anything they make, put God first. That's the only thing that will save everyone first. Put God first. When are you in the every time? Rest there in perfect peace, in perfect kingdom. When I come can that John Maria Frank here the golf man who go now thank you. Margret, Akueke, Akamelu. Onye na-eri ugbu a naghị ike n'ọnọdụ dị nsọ na n'ime nke mmụọ nsọ ka o mee ka o gosi ebere niile nke ọ ga-eme ya. Nwanne anyị bụkwa onye ji ọgbapụta, onye akwụrụ ụgwọ oji, onye mere ka anyị na-anakọta mmụọ ọzọ, na onye bụkwa n'ugbu aka nke ezigbo nta atụrụ. Ka Chineke mee ka o jesoo n'akụkọ mgbakọ nke alaeze ahụ ebi aṅụrị nke eluigwe. Margret, Akueke, Akamelu. Anyị ji aka site na nchekwube anyị na ọ ga-eso otu Kristi iri ọzọ n'ụbọchị ikpeazụ dị ka na ndị na-ahụ ime Kristi. Anyị na-ekele gị n'ihi ihe ọma niile iji gọzie nwaodibo gị na ndụ nke abụghị nwa. Nwaodibo gị Margret, Akueke, na-enyere ọnụ ụzọ nke Paradaịs. Nyekwara anyị aka bụ ndị ka nọ n'ụwa ka anyị jiri nkụzi nke okwukwe na-akasịrịta ọkpa anyị obi ruo mgbe anyị niile gaje ije Kristi. Otu akwa ka anyị na nwanne anyị nwanyị ga-esi nọnyere gị oge
Margret.
malitezienụ njem nke ikpeazụ. Enyemaka anyị dị n'aha gị nwe anyị. Onye nwe anyị Jesu Kristi ịnọdụrụ n'ime ịnụ mkpụrụ ụbọchị 3 wee si otu ahụ gozie na nke ndị na-ekwere na gị. Ya mere ndị na-ahụ ha dị n'ime n'idi nwee nchekwube karịa na ha ga-esi n'ọnwụ bilite ọzọ. Biko mee ka nwa odibo gị a nwanne ya nwaanyị na mama anyị bụ Margret Akueke Akamelu nwee ike nọ n'ili nke a zuo ike na ndokwa ka ọ nọrọ na ya ruo mgbe ị ga-ekuli ya n'ihe. Gị onwe gị bụkwa mbilite n'ọnwụ na ndụ. Mee ka o nwee ike iso ndị nsọ gị ebighị ebi n'eluigwe. Gị nọ na-achị ebighị ebi ebighị ebi. Amen. Mgbe ọbụla maka ụbọchị nke anyị na-abịawanye nso, nyere ya nye anyị Fransa iji kwado maka ụbọchị ikpeazụ ahụ site n'ebi ndụ dị mma mgbe niile, ka ọnwụ mberede na ọnwa kwadoghị akwado ghara ijidekwa anyị, kama ka anyị na-eche nche mgbe niile ka ọ ga-abụ mgbe ọbụla ị bịara kpọrọ anyị ka anyị nwee ike sonye ma anyị na ofu ebe ahụ site na Jizọs Kraịst. Ekele Maria. Maria Piazza, Maria Piazza, Otito delle nna nwa na mmụọ nsọ. Momentum. Nonya.
Margret, I'm looking in the Amen. But there's no need to equal anything because only of them so only of them are full now, but who I'm saying from the bottom of my heart. My mom was born in a million. My mom is an angel. My mom is only an awful, only of them are happy now. My mom is only you. My mom is my best friend. They are not all the time. So I want to better proper now. You know that for the last 2 years, before so I want to better now. All this cost me. So that's why I am so emotional now. But confirmation. So because I can do what I didn't ever. I can do them all because them. Then I expo the job to attend. This then of course. I said it was a teamwork. We did it as a team. Osi Teotuku Adotutu. Diameter, thank you for loving my mother and thank you. And your true personality. A mother-in-law that comes to your house and take care of all the household jobs, such as cooking, dusting, cleaning, and gisting while you are just starting or sitting and listening to her stories and jokes. A mother-in-law without a grudge against any person. A mother-in-law that doesn't care whether you give her or not. She is contented with what she has and always ready to add to your own or give you her own. A great cook and a dancer. A mother with a heart of gold. A mother that hides her pain behind her smile in order to keep you happy. Your love is pure and unique. No one will say you have wicked or cheated his or her. Anyone that claims to have problem with you is a sin and need to check his or her head level of wetness in psychiatric home. Because such a person have a problem with true love and probably filled with sorrows and bitterness and may not find happiness with things of nature. Child meant so much to me. It was the most precious time of my life and I and my family had a lot of fun. Thank you. Your strength is amazing through this hard time. You are more than a mother-in-law. You are my true mother and my best friend. The precious memories of the bond we share will never depart from me. Your love you showed me will give me the strength to manage this loss each day in my mind and in my heart. I always felt very close to you. You always treat me like your daughter. Losing you was unexpected. We all thought you were pulling through. You took great mother for being strong while trying to teach us right from wrong. You were always by
You were always by our side through thick and thin. You helped us. Now you are gone. Our life is hard to live without you, and it is hard to think about anything but you. Even though you are not here with us in the flesh, we still have you in our heart and in our memory. Erico, one of Oraukwu Kingdom, as I fondly called you, we cannot start the day without a phone call to you. My full-time party, sweet mother like no other, you will forever remain in my heart. Your daughter-in-law, blessing Akamelu. May your soul rest in perfect peace. Amen. You may be gone, but you remain ever present in our hearts. All the pleasant memories we have of you will forever be cherished. Òtítọ́ ní Jésù. Ndị be Akamelu n'ọnwa azọ dị n'Ezenaja Amada nke Oraukwu. Ndị nọ n'iru unu ugbu a bụ ndị St. Joseph Catholic Church Oraukwu. Ihe anyị bịabara bụ ka anyị si unu udo, ka anyị belere unu n'ọhịa a ga-ada ebe na be anyị Oraukwu. Anyị bịakwazịrị ịkasi unu obi ka unu mara na ọ bụ ọgbachapụrụ bụ onye.
you no cry again.